UGWUMBA. IGBO Totoma, ana m ekene gị were na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị nke onye chiri ya zere. Nke a webụrụ akụkọ na-erute anyị ntị n'ụtụtụ a ka anyị chọrọ ime ka ị mara ebe ọ dị ọkụ maka na Maazị Nnamdi Kanu onye pụrụ ụlọikpe ukwu taa na Abuja ka a na-ekwu na ụlọikpe ukwu ekweghị ahapụ ya maka na ha sị na ya bụ nwoke kwesịrị ịlaghachi azụ ka ebidokwa n'isi wee kpewe ikpe ebe ọ kwụsịrị. Nke a wee bụrụ ihe dị ka ọ dị ugbu a. Dị nwere ike ikwu nye ọtụtụ ndị mmadụ n'ala Igbo nakwa ọtụtụ ndị ihe ọma na-adị mma ọ dị ka gasị na chi ga-eji n'ehihie ọ chi eje na n'ehihie ịmara ọtụtụ ugbo bụrụ na ị na-anya kamgbe afọ a na-asịkara na ọtụtụ ikpe si na anya bụ Supreme Court na-apụta na-eme ndị mmadụ obi ọjọọ n'ụdị pụrụ iche maka na ọ bụrụ na ị na-anya atụrụ anya ebe ọ bụ na kọtụ nke izizi ekwuo na nke Igbo ekwuo na asịtị na-enezi anya na Supreme Court ga-asị si ha kwe. Ọ bụrụ na ị na-anya ihe ha na-ekwukwe bụ na ebe ọ bụ na a na-ekpegbu ikpe tupu ọ gbara ọsọ ndụ ya ka emechara python dance wee pụọ na ekwesịrị ị na-achị azụ gapakwuru ikpe ahụ ka ebidokwa isi ikpe a na-ekpegbu ya na mbụ mana ebe ụfọdụ n'ime anyị o ji gba anyị ghara ịbụ ọ bụrụ na ị gara tọta mmadụ atọta ị gara si na obodo ndị ọzọ tọrọ mmadụ atọrọ nke mbụ na ịda n'iwu ya bụ na a ga-eji ya chọziri ịnọ n'ime iwu ahụ ị dara wee na-ekpe mmadụ ikpe na anyị mmago na ọ bụrụ ha na ụlọ ikpe etu mere na atụnye ojecha agwụ na-abụzi ma ọ bụ n'aka Chineke ka ọ dị ya bụ na etu o si dị kịta ọ dịkwa ka ebidowagharịrị n'isi afọ one na one ọ nọ n'ụlọ mkpọrọ ebe eji egbuchie ya ka o gburu mmadụ ya bụ ihe onwezi olileanya ma site atụmụ ma ihe ọbụla enwezi olileanya mbọchị a ga-asị a ga-eme ihe tigbo na-ada n'ala Igbo anyị ma ndị ji maka ya bụ ihe were na-akparụ dị iche iche onwezi onye mmanụ ma ha ga-aga n'iru wee mewekwa onye ụfọdụ ndị mmadụ ka iwe dị n'obi maka na ya bụ ihe ka a na-atụ anya na a ga-ahapụ ya taa o bụrụ na ahapụghịzi ya. Etu o si dị bụ enwere ihe m gụrụ ụnyaahụ ịma na a na-ekwu okwu ikpe a na-ekpe otu onye dere mụ akwụnyekwa si na ọ bụrụ na gọọmenti etiti chọrọ ịhapụ ya bụ amadi na ha ma nkwe ka ya bụ ikpe gacha kọt ọ bụrụ na ha chọrọ ha bụ n'obi na ha chọrọ ịhapụ ya na ha ma nkwe ka ọ gaa kọt ya bụ na ọ bụrụ na kọt hapụrụ ya na ọ bụghị maka na ndị gọọmenti chọrọ ịhapụ ya na ọ bụrụkwa na ha jidere ya na ọ bụghị maka na ndị gọọmenti ihe dị n'ime ya bụ na ha na ọ bụziri na-ekpecha ikpe a ọ dịrị gọọmenti ma ọ bụ ọ dịrị Tinubu na-achị anyị isi ngwa na ọ bụ etu na ihe na enwe ihe ha na-akpọ political solution isizi ngwa si hapụ nwa amadi a ka ọ gara onwe ya maka na Sunday Igboho onye nke Yoruba ahapụkwana ya na Benin Republic ebe a na-ekpe ekpe mechaa sịkwara na a ga-akwụ ego ECOWAS Court si na a ga-akwụ ego dị etu a ya bụ na enweghị ihe dị iche n'uche nke mụ n'ihe Sunday Igboho mere ihe Sunday Igboho na-ekwu na ihe Nnamdi Kanu na-ekwu na-abụghị biko si mee nwata ka emere ibie na eme nwata ka emere ibie na obi ga-adị ya mma ya bụ na kịta ọ bụ na ụzọ nke emechiela ọ dịzere ndị be anyị ọ bụ na ajụ asị m ga-asị na ọ dịzere ndị be anyị ịnaghachi azụ ndị ọha na eze na ọtụtụ ndị isi ndị Igbo ọ bụ ihe nwute na ezi ife amasịzi ga bụ ihe ịnaghachi azụ gakwuru ndị ọchịchị anyị sị ha nwoke nke a na-eto anyị si akwa onye ukwu wa ebe ọ bụ na ndị Supreme Court sịrị na ama mmee ihe na nwaanyị eji achụ aja ka eji eme gịnị ya bụ na ndị olileanya gwụbeghị mụọ na-asị ndị be anyị onye ọbụla dagoro ji maka na enecha ya kịta a ga-atinye ọnụ ndị okenye ga-atinye ọnụ sizi m na ọ bụ na o rubeghị mgbe a ga-asị ka e were anya oke eji ene ihe ne ya bụ ihe si nwoke ma unu bịara tọrịa n'ebe ọ nọ ọ gbara ọsọ ndụ pụọ abịa tọrịa tọnatazie ya be anyị sizikwa ya bịa kpewe ikpe ihe ọ pụtara bụ na enwere iwu extradition act ma ọ bụ iwu extradition na na-eji akpọta onye ọbụla gbafere na mba ọzọ nke Naijiria na-esoro ya nwere iwu ahụ na a ga-akagbu ya a ga-akagbu ya na onweghị isi na Naijiria na ihe dị n'ime ya bụ na ebe ọ bụla onye ahụ nọ inwe ike ịtọkanye
mana ofu ihe na m chọrọ ka m hụtara ndị mmadụ bụ na ihe ntọ abụghị tata ka o bidoro onye a gara na-achị mgbe a gara tọrọ Nnamdi Kanu bụkwa onye nwa na-achị mgbe a gara tọrọ Umaru Diko 1983 ya bụ na ihe ịtọ ndị mmadụ o doo ha anya mana ana m asị biko onye ọbụla dajụọ onye ọbụla ume ekwurekwu na onye ọbụla apụtakwana ka a ghara ịgbagbu tiere ndị nke agbagburu agbagbu ma ọ bụ ka a ghara isi ka eme ihe na ama m na ndị okenye ọ na-erute onye ọbụla mana otu aka ọ dị njọ ọ ga-adị mma a ga-atinye ọnụ a ga-amarata ụzọ ọzọ ọ bụghị ofu ụzọ ka eji egbu oke ụzọ esi egbu oke maka na nke ikpeazụ a ka ma onye ọbụla ma onye ukwu ma onye nta na-ekwu si hapụ nwa amadi ya na onwere ihe o mere mụ wee na-atụ anya na ihe otu onye mmadụ na-abụ mmadụ 10 kwuru na o nwezi ka ọ dị na a ga-etinye anya na ya bụ onye ọbụla daa jụụ dịka maazị Mike si ekwu ka a mara ihe ọzọ ha nwere ike ime anyị na-atụ anya na nke ọma ga-eme ihe dị n'ime bụ dịka erigharị ọ bụ okwu anyị na-ekwu n'Igbo ya bụ nwa amadi etu a ọnọdụ dị ọ dịka ga-asị na olileanya gwụrụ anyị na-agwa ndị be anyị na olileanya gwụrụ ya bụ onye ọbụla ikoropụrụ ma onye ọbụla echena na ya bụ ihe na-agbacha na-abụ ihe mba ihe a ka bụ first half ka a gbara aka ga-abanye second half maka na ndị okenye ga-asịzi nwoke m nekwa anya ọ kachasị kịta onye ọchịchị Naijiria bụ Bola Ahmed Tinubu na-achọ ka o mekwatagasịa ndị dị iche iche ka a kpọkọnata ha ọnụ otu ihe ama m na ọ maara na otu ihe ọ ga-eji mee ka ndị nkịtị n'ala Igbo hapụkwa ndị gọvanọ na ndị ihe na-asị na ha na-eso ekwuru na ha na-eso na-emegide ihe na amara m na ụzọ ọ ga-eji mee ka obi dị ndị nkịtị n'ala Igbo mma bụ ịhapụ ya bụ nwa amadi atinye ọnụ enwere ọbụ na-aba n'ime obi enwere ike ọ na-esi atinye ụgwọ ama m na a ga-emeti ọfụma ya bụ onye ọbụla ekwuru n'ome onye ọbụla ekwuru ka anyị lezie anya mara ihe ha ga-eme ọ dị mma ka emesịa